agwụ ise ọ bụrụ sọ unu bụ ndị agwụ ọ na-akpọkọzi ma ndị ichie na-ekwu ma arụbụnagụ ise arụbụnagụ nwụde agwụ mmụọ na-eme nwụde agwụ ya ma nwụde agwụ na-eme n'iwu na ndị ichie nwaanyị ndị osodieme akụ ọrụ ụmụ ọkpụ sikwa unu bịara ka unu nata n'agwụ unu bịa soro rada oke mmiri nke ọnụ na-ekwu si anyị jee na mmiri na iluo na mmiri ka unu were sachaa ihe ọbụla dị ise ya bụ mmiri ọdụ ọcha ise kwa na ngwụcha arọ ka anọ ngwụcha arọ ka iwe ọma meelie ka ụzọ meghe ise ndị kọnekshọn eji ya ba arụ ọzọ ise ka a na-anyị ise isi na nzu ka m ji jide ego si na anyị na-ama ụlọ ozi ise na ka ụlọ mafọ anyị nọ n'anyị nzu ise dịka ọ na-alụ na ebe niile bụ ebumnobi n'ụlọ ọma ise ọ na-emezu ihe dịka ọtụtụ oge eso ise so nwoke ha kwuru nwoke o ji ya dị ise ekwe edo odo olie ise odo olie na obodo olie n'ụlọ ise nke na obodo na ahụ ise ọ bụla mebi emebi si ndozi nke ọdọ mma ise nwoke ejikwa nwoke ojikwa ise ya wepụla eje ebe a ebe ma bụ akpịrịsị ọrụ iji kwa ọgwụ ọmụnwa bụ Adaobi Nwachukwu Ada Bridget Nwude nwa abụ ya ọnwa di ya na nwunye abịa m n'ụbọchị tata bụ afọ ka m bịa mee ekwe m agwụ n'ikwu nne m ka mụ na agwụ dịwa na mma wee sị ka m bịa sie elu ezumezu agwụ ikwu nne m ite tata eji m ọjị jide nzu ma edo ma ji ma nnekwu na oke ma mmanya wee bịa n'iru unu n'ụbọchị nke tata ka unu mee ka ọ kpakwudochie m ike na dibịa na-eme ise ọnya mee m ji wee bịa na asị na ụtọ ka atọtọta ire ọnne na ọsọ chụọ nwata be nọ nakwuru ndị ikwu nne ya eziokwu ndị ikwu nne m ekenekwe m unu ọra nọ n'obu ezumezu nọ n'obu ekene m unu kenekwe m unu bụ ndị ichie ikwu nne m ndị ichie ukwu ndị ichie nta ichie nwoke ichie nwaanyị ụmụadaọra unu bụ ezumezu mmụọ ngena ikwu nne m aja na ikwu nne m akwali ọmụ ikwu nne m ekenekwe m unu ọkwa nwa di ya na unu Ada Bridget Ifeoma Nwude bịa n'iru unu tata si ka m bịa shiela agwụ ite ka o wee dịrị m na mma ise wee na-ayọ unu ụbọchị tata m bịa shiela unu ite unu tiwelu m ụzọ n'ebe ụzọ na-adịghị ise unu mee ka m fụta ire ise n'iru dibịa m na-eme ise unu ihe ahụ unu ji maka ya wee maa m dibịa ka ọ fụta ire n'ọnya ka m na-ayọ unu bụ ezumezu agwụ ise wee na-ayọ unu ka ose na-abọmụdị ile ise nkunu bịa gosi m nke unu chọọ ise mme n'ọnya ka m na-ayọ unu bụ ezumezu agwụ ikwu nne m wee na-ayọ unu mmalekpe unu nabata ma makwanukpe nabata unu n'ọkwanụ nwatakịrị bụ na-asa arụ nabọ chụwanụ m ndị ilo ise m ndị amoosu ise amoosu ọbụla si n'ọka ọ dado m ka mgbe na-afụta n'ire asị m na agwụ wee agwụ ise ịba agwụ na-ebute akụ na-ebute ego na-ebute ihe niile ọnne ezumezu agwụ ikwu nne m asị gị nụwalụ m ọgụ ise be ndị mmụọ ka ndị emelụ gị be mmadụ ise mgbe na-ayọ gị n'isi ya bụ nwata nwaanyị kwado m n'ihe m na-eme biko kunu gọzie nye ise na unu dufute m ya bụ nwaanyị wee na-ayọ unu gọzie m Nneka Emesiana ise n'ebe o si weta ego onye mushimuje ma agwụ ikwu nne m achị m biko na unu gọzie nye n'ego ise nnekwu ọlụ nnekwu ego ise wee na-ayọ unu n'isi nwanne m nwoke ọzọ Igbo ndụ onye na-akwadolu m ọlụ biko kunu gọzikwuolu m ye ise wee na-agọzi onye ọbụla nọ n'okwu unu gọzie ere
Ibe nna ya unu n'ụbọchị tata bụ afọ wee na-akpọkwu chi m nnekwu nwaanyị si n'ọkwa n'ikwu nne m ka m nọ na-agbakwa nga agwa bifo m bịaba kunu bụ ọra unu bụ ezumezu mmụọ malụm dibịa kunu bịa kwado m ka ụzọ mbụrụ ụzọ mmiri na ụzọ mmiri a na-akwa na-echi echi agwụ na-ebute ego a sị m nna ya unu n'ụbọchị nke taa nnekwu ego nnekwu ọlụ kọnekshọn nwoke kọnekshọn nwaanyị kọntaktị nwoke kọntaktị nwaanyị agali owe ego oyibo ka nna yọ ezigbo di ka nna yọ na-agwakwa m unu agwa na maghara nọbe nna m lụọ dibịa unu ya enye m ebe obibi nke m ebe mma nọ maka na ugwu nwaanyị bụ di nwoke ya enyelu m aka dozie iru obu dozie iru ọlụ m ọnya ka nna yọ unu ka ọ kpatochie m ike na ana ka ike nga m kwụ ọtọ ezumezu agwụ ana m ekene unu wee na-ayọ unu na unu nye m ebe anyị anọ ewekwuwe n'okwu imedo ya bụ the full agwụ installation maka mụ na unu dịkogodu dị na mma ose na abọ ka nna ayọ unu ka unu mepee m anya ya bụ aba unu chia m na nlọ n'abalị ka ọ fụta ire na m ekene unu mmalịkpe nabata marakpe nabata ma ndị nchete ma ndị m echetere unu machara ihe niile m chọọ n'ọya ka m ji maka ya bịa n'iru unu n'ụbọchị nke taa ka unu gọzie m n'aba Chukwu n'aba ndị ama oke na nna agwụ na-anụgo ekpele na ọgwụnwa dị ala ọ na-ayọ bụ iwe ọma a sị ka ọ lee ka o si kwuo anyị ekene agwụ agwụ ọkụ agwụ ezumezu agwụ ụmụ agwụ onye bụ nwa dị ala unu wada obi nwa Chukwu okwu anyị si na tata ka a na-ebufie ihe ọbụla bụ ajọ iwe seke mmadụ nke bụ nke si n'aka agwụ bụrụ agwụ ukwu nne anyị si na tata na unu na ya adọ na mma iwe ọya ọlụ unu ọya yọta unu iwe ọbụla bụ mkpịa ka unu merie ụzọ ya ọbụla siri ike ya dozie nre unu ya enye ezigbo di nye ezigbo nwa anyị si unu ya enye ego oyibo merie iru ọlụ ose na-abịa ga adụ ire ọ ga na-abụ na ire na-abụ na nzuzo ọ ga na-abụ ire dị mma anya ara awa ajọ ire isi ara awụ ya ka ọ nọ n'ọlụ anyị si iri iwele ka a ga-edufie anyị si ime ya epụta ikudo ma ọ na-agha ada ụwa ma ọ na-agha obodo mma ajọ nri na ndị mmụọ a na-enye nke ọbụla bụ ajọ nri a sị ka unu bufie o busie n'ike nkụcha isi na ọ ga na-akụta ego a sị ọrịa aghọrọ ana a sị na ọ ga-atụ ime nwa nwoke tụ ime nwa nwaanyị ọzụzụ ụmụ ụmụ mee ya nka unu iji eghawa odo n'ibu ebe ọbụla ọ gbara ụkwụ si tụọ onye iwe ọ chọrọ iwe okwu n'ọnụ ya ka a ga-eme a sị ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ ọmụmaka ukwu na ana ndụ ya anyị si ka ekwuru ka ọ ga-adụ anyị si ka ekwuru ka ọ ga-adụli eleke doli ya na nkwụ si na ọ na-eze ụnụgwọ agwụ iwe anyị si na ọ na-eze iwe anyị si ka ọ bụ soro ọrụ na anyị si na ovulu yoma ọkụ ka eji were akụchasị ya na ọ ghara akụ ọta ọ gharakwa na-akụ ọta na eke ọ ghara akụ ọta n'oyi ọ ghara akụ na abụ ọ ghara akụ na ụtọ anyị si ihe dị mmadụ ya kpọrọ ya iwu anyị si unu kụchafie ọya ahụ ga-akụchafie iwe isi ike ihe ọbụla bụ ajọ iwe ka ụlọ ya kụfere ndị ile ya akụwazi ọta ihe ọma ya na-ekpe eru ụkpọrọ ya sịrị ya n'anya nyeli ya aka fụta ire onye si na ọbịa abụghị anya ya kpọrọ ya ndị na-ejele aja iji ụkwụ tọba n'iji ọbịa ya egbu ya egbu onwe anyị si na tata akụmọtara ana si na ọya doloro mma na eke ọdụgoluru n'oye ọdụgoluru na ala ọdụgoluru na atọ ejerela onwe ọdụ mma bata ezigbo di ezigbo ọmụmụ iru ọrụ ka emerie ya bụ ụzọ dị mma gaa n'obodo na-abụ esi unu bụ ndị agwụ unu ghara ịgbazi ụta ka unu ghara ịlụzi ọlụ mmụọ ka unu wetara ihe ọma ọ na-ayọ unu onye si na ihe niile o wetara si ka onye unu a na-adụcha
ọbụla bụ aka dị elu bụ aja aka kọrọ akwa anyị si ya bụ wetakwa onye ụlọ anyị ka eji were agwa ụlọ na mmanya na-eme na m na-echichekwa onwe m mkpofu ihe niile bụ ihe ruru unyi ise si na ọgbọ ka eji tụọ ọgbọ ka o ji dị ise mmiri ekụwazi ọta ise ozi ọta a sị na-enye ahụ nwaanyị ọ na-ekwu n'ebe akwa na-enyere ya aka a sị ndụ onye ahụ nwaanyị ise ya akwa aka ọta ise ezinụlọ ya akwa aka ọta ise ndị ya emegheli iru ọrụ ise na iru ọrụ ya ya ekwenye ise a sị bido tata gara ihe dị mma kpọrọ ya elu ise ajụrụ ejerela onwe a sị na ezinụlọ adaobi na ọ dịgolu ya na mma ise ọma ya kpọrọ ya elu ajụrụ ejerela onwe ọ ka anyị kwuru ka ọ ga-adị ekene ụnụ anyị ekene ọra mma okene agwụ kene ndị ichie anyị si n'ọnụ bụ ndị ichie na-eme agwụ adọkwa n'igbo ọ ndị ichie na-eme mgbe ọjị anyị ji n'aka bụ ọjị anyị ji wee kalụ na agba ụnyaahụ na ya bụ nwa dị ana ụlọ ọ kpọrọ okuzi ozi si na ọ ga-abịa n'ụlọ ndị agwụ n'ụlọ ndị ichie wee were ọjị ka agba wee sị na ya na-atụzi anya ya nwadị a n'ụlọ ahụ kala agba na ọbịago olutego ụnụ n'anya ụnụ ya arụ ivu ọ kwatara ụnụ ọrụ ma mụ ya ma ọjị ma ji ihe o ji wee bịa na ọkara na ọjị ma nzu ma edo anyị si ka ụnụ gọzie anya bụ iwe bụ n'obi o ji wee bịa tụka ọ kara ụnụ agba anyị si ka ụnụ mezuoli anya onwekwe ka mmadụ ya ayọgide ma ọ kpegide ekpere ma ọ gọgide ọgbọ ọ gọtacha ihe niile ọ chọrọ anyị si nọọ ma ndị olotere ma ndị olotere ihe ọma ọ na-ayọ anyị si ka unu bụ agwụ mezuoli anya ọnụ bụ agwụ mara anyị dibịa n'ọnụ na-ama anyị dibịa ọnụ na-ama anyị ọzọ arụbụ n'agụ anyị si ele anyị na-eme ya na be ikwu nne ya na-emeti ego oyibo na-emetọ ndụ na-aka nka na-atọ atọ a sị na ọ ga-eme nke emekie nka ọ ga-emeti ego oyibo ọ ga-emetie nnene di emetie nnene nwa ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị adịghị aghọta ya tụfualụ na ndị akụrụ ebe ọgwụ agha azụ alụ ya mma aghara alụ ya mmadụ aghara alụ ya oli mmadụ aghara elutu ya arụ mma aghara aghasala ya iwe na-enye bụ ndụ na-enyere ya aka onye kwado ya nyere ya aka so onye n'ụzọ eziokwu ọma ma ele onye ahụ onye so onye n'ụzọ ahụ a sị ụnụ bụ agwụ ghasarala onye ahụ iwe ụnụ bụ agwụ gbaba onye ahụ ụta onye si ka o mee ya ji iwe ụnụ bụ agwụ ga-emebiela onye ahụ iwe bute ya sị ka onye ele ya aka ụnụ bụ agwụ kwadora bụ ndụ ụnụ ya akwado ya na nke onye eze nwaanyị agha wee ji amatụ ọ ya na-azọ ndụ ọzọ ọ ga na-azọta ndoloso ọlụ ga-elu ya aka ọrụ ọzọcha ndụ ọ bụ ndụ azọrọ ndụ ejewele mba onye ọ zọrọ ndụ zọcha onye ahụ eweta iwe agwụ onye ka anyị na-ayọ agba moto ọ bụ inye moto nke ọgba na-agba ya na nke alụrụ na ọlụọlịa ụlọ nke ọ si ọlụọ na ọbụla ọgaranya n'ebe ebe onye ka o ji ya bụ na ọlụ agwụ unu ndị ụmụ nwaanyị amụta ya esogbu unu ka m gwara unu agwa ọkwa iwu na wetara iwu na metere iwu ihe ndị na-eso anyị n'azụ ji ihe kweta ọlụ agwụ kweta ọlụ mmụọ mana ọ bụ na emere agwụ ọ bụ na o nwere iwu na mere anyị ndị na-eso anyị n'azụ ara ekweta ụmụ ndị agwụ anya ka anyị ji were agba mbọ onwe nke unu wetara anyị na-etinye ya n'iwe na ọ baa n'iwe ebe anyị ji were etinye o nyere anyị ike nje na-ego akwa na-ewu ewu na-egochi uwe na-ewu ewu
ma ọ jee golu moto n'anya ka ọ were bụ na ya nwere moto a nakọta moto akụ kacha a na-akarị iwe ka a na-elu iwe elu anyị were onwe na-eme ka emedugo nke a bụrụ n'anya nke ya adọkpụ tọlọkpụ nke ya nwa nwa toto tokwudo ihe nye ndị ọzọ na-eso n'azụ ya ji ya ma na ụnụrụ mmụọ dị ụnụrụ mmụọ na-eweta iwe dị awetị na ka anyị na-agọ n'isi nwa dị a mezuolie enye wetanụ ndụ ya emelie mma ndị aghụghọ were aghụghọ soro ndụ ka anyị kwuru mgbe m were aghụghọ soro onye a wee bịa ka o mee n'ụdị na ọ karịrị ya so na ekwekwenye ji agbaghali ọgụ onye ka anyị ji jide ọjị n'aka wee na-akpọkụ ọra mmụọ ndị ichie a na-akpọkụ ezumezu na-akpọkụ ọdọ ọmụmụ akwali na-akpọkụ arụbinagụ sie ndị a na ka unu bịara ka unu bịa obube ka unu bịa ka unu bịa udo ka unu bịa ka unu bịa tinye aka ndị ichie ndị nze na ọzọ unu bịarakwanụ ndị osodiemakụ a sị ka unu bịa bịakwanụ tinye aka ọkwa n'ebe ahụ dere ka isi jebere ebe anyị na-ekwu okwu ya bụ na ele ọbụla alụsị ara na aka na-abụ ka eji ekwu ya wee si biko nụ unu mezuolie ego na-ekwenụ mamụ ya nne mụtara ya n'ụwa ada anyị nwaanyị a sị ka unu mee ka ọ gbakọ ebinye aka mmadụ na-arụ ya a sị ka unu sere aka ajọ mmụọ ka unu sefu aka ajọ mmụọ aka ajọ mmadụ dị na-arụ ya ka unu sefu aka ndị ajọ mmadụ a sị ka unu nye adịa nwaanyị ike nye ume gozikwa ụmụ nwanne ya ndị ọzọ nwanne ya ndị ọzọ ka onye ọdụbara n'obu baa na be di ọnya ka anyị na-ayị unu gozie ya bụ nwa dị anaghị nke nwoke a sị nke aka kụtara ya iwe ezigbo nwaanyị a sị nke unu gozie ka nwa obu ka nwa anọ obu nkewa nwa anọ obu nkewa ka ha lụrụ ya iwe iwe ka nwa obu nkewa si na be wee na-afụta ọnya ka anyị na-ayọ unu wee na-ayọzi unu n'isi ya bụ Adaobi bụ onye nke lotelu unu rụrụ ndị agwụ a sị ka unu lotie onye malụ mmụọ mma amalị ya ọma chukwu elote onye ahụ a sị elu ya ọ magolu nuru mmụọ lotu nuru chukwu a sị ka unu meghelie ụzọ a sị biko unu na-ekwe na ọjị ọkụkọ agba ka unu taa n'otu anyị taa n'ibe n'aba chukwu na ọdịnala na ọra mmụọ niile na ndị agwụ ka ọ lee nọ n'ọrụ ya bụ ọjị ọkụkọ agba Adaobi Nwachukwu Obi eji wee kalị agba ọnya ka anyị ji na-emelu ụlọ ndị agwụ ezumezu ọjị awakwụnata a na-ekwu okwu kababụ ndị ichie akwadogo n'odonigwuru otu ọrụ ara ejiji iwele ọ ka ebi ọma nyabụ ọma anyị chọrọ ibiwo ka nyabụ ndị ichie bie ọma anyị sị na nke bụ ọjị nke nya nwa bụ Adaobi Nwachukwu Obi o ji wee bịa maka ụnụrụ agwụ ajọ o wetelu ụnụrụ ndị agwụ ọra mmụọ wee sị na ọ bụghị esoro ọbụ agọrọ na mbụ ka agọrọ Igbo anyị si iwe dị mma na ele ka o wetara ọjị lote ụnụrụ mmụọ n'ụlọ ọjị mana ụnụrụ mmụọ nọ n'ikwu nne ya eli ibe na ọwụ ka unu si ya eweta ibe na-ekwenye ya nwaanyị ọ na-ebe ya nwaanyị na-enyeli nkwado nyere nkwado ego nyere nkwado ya jere n'ikwu nne a sịrị ya akwa akọ na akpa nwaanyị ahụ ga-edozi iru ọrụ ya ejide onye mmadụ nke ọ ga-eleghara aka a sị ka unu meghereli ụzọ butere na ndị ọrụ ọlụ ọjị ka ọ wara n'isi nwoke ya dịla ọlụ ọjị ka ọ wara n'isi nwaanyị ya dịla eti nwoke mmiri ya dịọ mmadụ nwaanyị mmiri ya bụrụ odo n'ubi anyị si elu esi emete ya bụ nwa dị a na-anya ya were akwa di na-akụzielu ụzọ a sị na ire ara akọ na akpa ụzọ ya a sị na ọwụ ka anyị kwuru ọbọsọrọ ọbụla a sị na iwe niile a na-ekwu okwu ewe ụfọdụ mmụọ na-adado ụfọdụ ụmụ nwoke na-adado ọ sịghị na ọka uche gị do maka nrabụ ndị akọrọ ndị ikolobịa na ụmụ ikolobịa ndị ya abịa ka ha dadowe gị nwaanyị mana ya bụ iwe gbasara nwoke ya afta ire na ya bụ nwoke kwụkwa akwụ ma ọ kwụgola akwụ mana nkwado ka a ga-enye ọrụ mmụọ maka abịa na-asị na mmadụ dị nnukwu ọnọdụ ka anyị na-ekwu onye ahụ nwere ike ibe a na-arị ya arụ nne na-asị keduzi nnekwu ọ bụchalụ maka na ebidoro amara n'oge wee na-eme mgbe onye ahụ ji ihe emeride wee nwetacha obi mmụọ o nwere ike ụwọdụ adafu n'okwukwe iwe a na-etekwa aka anyị si n'oge nke iwe ezugbo bịara ikwu nne anyị si na iwe ọbụla iwe kọlọrọ ụkọ aba ncha niile ya abụzi akụkọ mgbe ochie emerezi wee si iwe ọbụla ya bụ ụbọchị
ọcha anyị si na iwe oyi odogolu ise ndị na-ewu ndado ndị akụlụwere anyị si na anyị esetọfụwa aka ise ọrụ ndị akụlụghị ara na-adado egwu ise anọghị anyị kwuru wee sị na iwe ọzọ anyị na-ekwu okwu ewu ha bụ agwụ be nna agwụ ikwu nne na ndị ikwu nna a na-ekwe na-eli sọla nnọọ ma agwụ be nna gị ụlọ ma agwụ nke ikwu nne gị na agha elikọta iwe ọnụ ise na anyị ka amịrị ọnụ ọgbọ ụbụrụ wee sịkwa onye bụ ọjị ka anyị na-enye unu ndị agwụ unu kele oke ise na-abanye bụ ada obi na chukwu obi onye bụ ada unu nwaanyị nwa dị ama unu ka unu gọzie ya ise o lotelu unu bụ mmụọ o chetelu ochie na ọ bụrụ akpụ ya ise n'elu o lotelu unu ka unu mezuo ihe obodo n'obi ka unu gọzie ya esi na anyị esela ọjị nke anyị anyị ekene unu anyị si n'ọgbọ ka ibe ji awa na wetigbu unu rie evi esi ya ji ọwa nwaanyị ya ji ọwa ma ọwa ma onye ji ya anyị enye ọnụ ndị oji ala na ndị ala ruo ezumezu ọra mma esi na-ekwe n'otu unu ise anyị enye ụlụ agwụ aghara alụ ụlụ mma aghara alụ ụlụ mmadụ aghara alụ ọnụ kwafugharịa uke kwafugharịa ji onye ka anyị na-eri unu n'oke anyị ka anyị ji anyị kenele unu na-ekwenụ nzu na nzu ya nwa dị ala unu weta n'ọnya bụ nzu ka anyị na-ama unu ise maka unu marịa nzu mafịa unu na anya nzu na-eto ise na anya n'oye ise ma anya na mkpa anya na nkwụ nzu bụ ihe dị mma nzu si na mmiri abịa nke ọ na-ama unu nzu ka unu ya amafe unu marịa nzu ise na na-ere dị mma na na-ere ire atụ mee na mbịa bụ ire dị mma ise wee soro wee nwere ya esi na-ekwe na nzu ka anyị na-ama unu nọ na ọgbọ ka anyị gwara ya ọgbọ ka anyị jikwu ọgbọ ka o jide ya ise na-ekwe na ede na ọ ga-abụli odo n'ibu ise ọ ga-edolie na eke ise ọ ga-edolie na oyi ise ọ ga-edolie na ọkụ ise ọ ga-edolie na ọkụ ise ọma ga na-akpọ adịghị aghara elotie ise a sị na ọnwa orimiri ka ọ na ọ ghara abụ nwa orimiri were asọ na-akwa aka ọnụ akwa nọ na mmiri ncha aba anya anya ise na ọ ghara abụcha nwa ori na-arụ oke ka mbe ise mgbe ọ ghara ka enyi na-arụ oke ka enyi ise unu meghebe ya bụ ụzọ ụzọ ya bụ ụzọ mmiri na ọ ghara abụ ụzọ nkwụ ise ụzọ mmiri anaghị echi echi a wee sị na odogolie na-eke ise a sị na odogolie na-eke ise odogolie na oyi ise odogolie na ise a sị na odogolie na nkwụ ise a sị na ọgbọ ka anyị kwere ọgbọ ka ibe ji awa na ọgbọ tugbo na rie ego nọ mmanya ka anyị ji wee sị na mmanya ka anyị ji ya nye unu mmịa nọ mmịa ya nwa dị ana wetara wee sị ka enye unu bụ agwụ ikwu mmiri wee ezumezu agwụ bụ ọra agwụ a sị ka unu welu ihe ọbụla welu kwafuola ya iwe ike ise ihe ike ọbụla ka ọ chaalịa ise onye ọbụla ga-echebe echiche iwe nne ya ji iwe onye ọbụla ọkụ ụzọ na-abụla ise ọnya ka ọ na-eji enye unu mmiri tupu unu ṅụọ na-ekere ise ọ sị unu ṅụọ n'oye ise ṅụọ nọ n'abụ ise ṅụkwanụ na nkwụ ise anyị si ihe dị mma na elu ise ire ọma kpọrọ ya anyị si na ọ na-ọgbọ ka akpere ọgbọ ka o ji ya dị ise na iru ọ na-elu unu ya ka anyị na-elu aka na-ewetakwala ụlọ ego anyị si ka unu ọ na-eweta ego ka unu ya akpọchi akpịa ibe aghara akọ na akpịa na-eme mmanya ọlụ mma alụnya ọlụ mmadụ alụnya ọ wetara unu mmiri oyibo ka o wetara unu ka unu mee oyibo ma anya nwaanyị ya adịkwa n'Igbo dị n'oyibo ise o weta mmiri oyibo n'Igbo ka unu rie ka unu ghara iwe iwe ihe nke Igbo ka unu rie ka unu ghara iwe iwe ise anya bụ mmiri oyibo ka o wetara ya site n'unu
ọsịkọ okwu a na-ekwu ka o ghere anyị oghe ọchị ụlọ ndị agwụ ebe a na-enye ụlọ mmiri ka ọ ghara ịrụ ụlọ nwụcha mmiri asị na ụlọ amaazị ọlụ na mmiri egbugbu oke gata oke agarịrị mba onye ka eji na ọnụ oriri onye ọbụla anyị adụnwe ka o si dị ka mmiri mee ka isi jụọ onye oyi anyị si ya bụ mmiri oyibo wetara ka a na-enye ụlọ bụ ndị agwụ anyị sị ka ụlọ ya dị n'oyibo Igbo dị n'oyibo aka eweta weli esorie ire ọma kpọrọ ya ire ọma bịara ọnụnụ ka a na-ekwu ka ụnụ nụtawa ọnụnụ n'ihu ọma dịka anọ na ngwụcha arọ na ọ ga-anọgbu arọ arụ ọzọ n'anya ka ọ gọ n'ọgụ olu mmadụ alụ ya olu mmadụ ara alụ ya anyị sị na anyị nwa bụ ndụ nna ochie ọ ya kwalụ anyị anyị ekene ụnụ ọ isi na ọdụ ya ka eji eme mmụọ n'ọnya bụ ji o wetara ya bụ nwadị ana ọjị ọgwụ ka ọ ghara na ji ọgwụ a na-akpa akpa ọra akpa arịa ka ọra akpa n'oyi ọra akpọ na ọra akpọ na ọrakwa akpọ na Ukwa n'ebe Dosi kala no bo nya la do no atiku. Sisi na bido start obo start ga na nya la do no atiku. Le ti se no bo ndi ni. Unne kwa na nyu no agwu ku na asina tata no no ye mi emi. No ye mi oke. Ko na eme oke. Na mmeri ụzọ nweta agali ụmụ ka o ji enyere ndị mmadụ aka a sị unu n'itiwe ụzọ mee ka
gozie ezinụlọ ya, ise, gozie iwe nweta ya, gozie akara aka ya, achụrụkwa ndị na-achụ ya, kwado ndị na-akwado ya, ya ka a na-alụ. Ozi mata ka a na-efu na a na-ejifu ya ajụ ya ise, o kwuru n'ara ndị elu n'ara ndị a ise, dịsịka o kwuru n'ọdụdụ mma. ise. Anyị sị na anyị kenekwa Ọ na-egbu anụ. Ise, anyị sị elu a na-enyere aka na ọ ga-ebidozi n'ebe elu mmadụ. ise, Mmadụ aghara atọ na a na-enyere ya. A mm, na-eketele onye ahụ aka, onye ahụ enyere elu mmadụ. ise, Nyerekwa ma ndị na-enyere ya. ise, Eso nwa nwaanyị na-akwado ya site n'onye ya ndị ya bụ ike. ise, Eso ụmụ iwe adịghị. Ngozi enyi, ngozi ezinụlọ. ise, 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 ise. Anyị si n'ọgbọ ga-esoro ọgbọ na-enu. Ise, Nke o si lụnụ bụ agwụ. Agwụ n'ụda abụọ. Si n'ọgazido ọnwa dị a. ise, Anyị si n'iwe niile bụ iwe ịtọrọla anya iwe ọmụ na anyị. Anyị si tupu na ọdịnala na ndị iche na ndị agwụ ha ga-emezu iwe. ise, Si ndị mmiri iwe ga-atụ ele. ise, Anyị si ndị iche ga-adịrị ele. ise, Anyị si ndị agwụ ga-adịrị ele. ise, Ma ga-adị ele. ise, Ndị agwụ ga-adị ele. ise, Anyị si gị na agene ga-adị na mma. ise, Ga-adị na mma. Ike na arọ ga-adị na mma. ise, Anyị si na gị na ezumezu mmụọ na ụmụ ọkpụ gị na ọ ga-adị na mma. Ndị ise, ndị aka ji ọrụ, ise, ndị otu dada, ndị eze nwanyị. ise, Anyị si ndị otu dibịa, anyị si na ele bụ ka ọ ga-adị. ise, Ezumezu ọ na-ebelata. ise, Nwoke ma nwaanyị ya si na ite ịbịa si na di ji emewe n'imeche n'ọrụ ebu ka ọ ga-ahụ ihe nkịtị. A sị na onye ahụ aka nsị na aka ajara ga-aba ahụ. ise, Nwoke ojide ya. ise. Ekene m ụlọ ndị ichie. tinyezi obere ego Na-arụ agwụ. decoration elukwekwa anyị na decoration anyị ka m si arụte Na alụsị nwere ikpe mmadụ nwere ikpe ego. Na ọ gazigo ọnwa dị ana na ọdụgo oli ya na mma. Na iwebe bụ n'obi o ji bịa. Ọnụ Chukwu na ndị ichie na ndị agwụ ya agọzie. Kpochi akpịa ma gọzikwa ndị na-akwado ya. Enyere ya aka na ọ dụrụ obele.
N'aka ọdụ mmanya ka a na-ekwu. Na-emego ya bụ omenala ndagwu. Nata n'ọgbọ. Ọ ka o ji ya dị ile. Ọ gazie ya. Ọ bụghị esoro ọbụla ịnọ. Ọ kwụsịrị ibe ịgba mmanya. Onye ka ọ dị mma, onye ka a na-ayọkwanụ. Unu tiwo ma tiwokwe na ọ ka ọ dị mma. Ọbịa ya egbu ka o gbuo onwe o mete egbugbu. Ọ ka ọ dịkwanụ mma ka a na-eme. Na-ese edu ka e kwuru ya. N'aba ọdịnala n'ọba Chukwuoke na ndị ichie na ndị oroma na ndị agwụ. Ọ dụgolu ya mma. Ya bụ nwa Adịana. Na nwa Adịana na ọ gazigolu ya na ọ ka ọ dịkwanụ mma anya ka emechekwara. Ọ bụ soro ọbụla ise.